Ndewo na ụmụnne m, o nwere ihe na-eme n'ala Igbo. Mmekọtasị na m achọghị ịma ego ọnụ. But ihe na-eme na-ewute m n'obi. Ọ na-ewute m n'obi. Na-ele m si m edie, na-eche na maybe na ihe ndị a ga-akwụsị. Ka ọ ghara ịwụ na m ga-ekwu okwu. Ka ọ ghara ịwụ na m ga-amụ ịga ya ọnụ. But elu m ala. Ihe ndị a na-repeat onwe. But meanwhile, before ma aga n'ihe m ga-ekwu, achọrọ m play one video of Emmanuel Kano. Ihe o kwuru. Ọ gara aga tụọ ogu. Ọ ga jụọ ogu. Ọ sị na onye ọbụla na-etinye aka, na onye ọbụla tiri aka n'ihe gbasara Nnamdi Kanu, onye ọbụla aka ya so ya, ma ndị rere Nnamdi Kanu. I think ihe ga-awụ ihe dịka the first time ndị ọgọ m gara n'ihu mmụọ gakwuo this kind of a thing. And I am pleased. I am extremely happy that Emmanuel did this. Awụhụ na ọ gara na church ga na-akụ yawu yawu. Awụhụ na ọ gara ka ụkọ ndị priest. That ọ kpọkọrọ ndị amaala. Were mmanya tụọ. And ihe o megere n'ihu ala ili nne na nna ya. Ọ sị na onye ọbụla aka ya nọ n'ihe mere Nnamdi Kanu, ma ọ wụ ikwu ma ọ wụ ibe, ma ọ nwanne. Ọ sị na ogo m onye ahụ. Ya wụ awesome. Ya wụ message to ndị na-ebo ndị ọgọ m, ụmụnne Nnamdi Kanu, ndị na-ebo ha ebubo ọjọọ. Ndị ọ sịkwa na onye ọbụla aka ya na ya, onye Igbo ọbụla aka ya na ya. But aga m adị onye ọbụla aka ya, onye ọbụla so na ịsabotachi Nnamdi Kanu today. Nga ha na-asabotachi ya na DOS. Asị m oguma ha. Let me move on to the most important thing in Kwabia today. In Kwabia today, I just want to scroll ma hụ this program na Twitter. No hear this lady na-ekwu. I couldn't take it anymore. This lady, so ọ pụtara na nwaanyị ahụhụ ihe na-eme na Biafran land. Ọ pụtara na nwaanyị ahụhụ ụchụ mmadụ a na-egbu n'ala Igbo. Ọ pụtara na nwaanyị ahụhụ ọgba aghara niile enwere n'ala Igbo. Ama m ịghọtara mgbe Governor of Imo State, Ilahia, old Governor of Imo State, Rogers Okorocha, mgbe ọ pụrụ n'ọchịchị, Hope Uzodimma pụta. A na-enwezi ọgba aghara
ha na-suggest na ọgba aghara enwere n'ala Igbo wụ result of ụmụ nwoke abụọ na Rogers Okorocha and elahia Hope Uzodimma. Ihe a wụ ihe onye ọbụla na-ekwu. Even the governor n'onwe ya Hope Uzodimma kwuru ya sị na ọgba aghara enwere na Imo steeti nọ maka ihi no political violence. And o nwekwara mgbe Rogers pụtara sị na ndị mmadụ ha na-egbuchi n'ala Igbo no political violence. Ugbu a ndị IPOB eburu n'onwe ha, so-called ndị IPOB eburu n'onwe ha jee tige n'ime ihe. Eburu n'onwe ha tige na nsogbu enwere n'ala Igbo. Ugbu anyị amawo ihe ndị politician mege, anyị amawo ihe ndị ọzọ mege. But ihe m na-asị wụ nwaanyị ọwụ na-ahụ na social media na nsogbu nọ n'ala Igbo, ọwụ hụgahụ na asị na n'ala Igbo this is ungovernable now. O nwere one voice recording m hụrụ o kwuru ihe agwụ m ike. As a matter of fact, achọghị m ịtọpụrụ ha ọnụ. Achọbụghị m ịtọpụrụ ha ọnụ. Asị m just gba nkịtị. Because since Nnamdi Ezebiro ejigide ya, ndị DOS asabotachi ya. Ndị DOS enupụrụ ya isi. Kamgbe shi ihe masị ka m hapụ ndị ka ha ji aka ha kpọrọ ndị akamụ. Isi na aga m ahapụ ndị ara. Achọrọ m ka m play this video. Gregor on this voice recording. This voice recording. No. We say something to our generals, they never receive that. We say something to our commanders, they never receive that. Instead of that to continue to happen, because of the agents that are in between, they use that money to do their own private businesses. No more, not under this United States of Biafra. And Obato there fully supports this plan and he approves this plan. What we are doing under the decentralization is state by state to develop their own military. In each state, we're expecting up to 200 to 500 military in each of the states. Some states could be more, some states could be less. And all this donation we are doing is going to be going to the hand of those individuals in the state. So if you have an experience, if you're already on ground, if you're already working and you believe in Biafra, now is the time for you to fall in line with the United States of Biafra. So that together, all of us are going to move down to Biafra land by the end of this year. Thank you so much, everyone. Oh, excuse me. Let me pick it from the last one. Osi, ọ chọrọ ka erezie ndị na-eme ihe siri ike na the whole Biafran land, na each state, so that before the end of this year, 2025, na anyị ga-enwere onwe. So nwaanyị nyegizi ọda n'ala Igbo
nwaanyị wụ onye tụgazi ụka n'ala Igbo. Nwaanyị wụzi onye kọmandịgazi ndị na-eme ihe siri ike n'ala Igbo. So ọwụhụ nwoke. So that means ọwụhụ Nnamdi Kanu kọmandịga ndị na-eme ihe siri ike. So ọwụhụ Simon Ekpa kọmandịga ihe ndị ga-eme. Ọzi nwaanyị kọmandịga. Ọzi nwaanyị wụ onye ga-eliberate ndị Igbo. You have to understand na 100% I support Nnamdi Ezebiro, Nnamdi Kanu. Akwụrụ m ya n'azụ gidigba. Simon Ekpa wụ onye Igbo. Mụ na enweghị nsogbu. Yara ihe ọ na-eme, ihe ọbụla o mere na ya n'ishi. Otu njikwuo in the past, onye ọbụla aka ya nọ na ọbara na-akpafu n'ala Igbo, ya birikwa Nnamdi Kanu, onye ahụ you are on your own. Ndị Igbo ebidobe ndọrọndọrọ inwere onwe. Ihe anyị na-emebu na-awụ ndọrọndọrọ ịgba ọnụ. Enwebe mgbo ndị Igbo si na anyị asịla ka anyị kụwashiwa, ka anyị kụwashia, ka anyị nwere onwe wite ndọrọndọrọ inwere onwe nke a na-egbu mmadụ. As the Biafran spiritual leader, ihe m na-ahụ na-anwụ na no 80% of ndị Igbo ka a na-egbu n'ala Igbo. Ọbara ndị Igbo ka a na-awụfu n'ala Igbo. Otu anyị na-eji ahụ, anyị ama amụmụ ndị politicians na-eje atụrụshi ndị mmadụ. Anyị ama ma ọkwanụ ndị Igbo ụmụnne anyị na-eje atụrụshi ndị Igbo ibe ha. But ihe m na-ahụ ozi anyị na-enweta wụ na ndị Igbo ka a na-akpafu ọbara ha on a daily basis n'ala Igbo gburugburu. N'ọbara ndị Igbo ka a na-awụfu n'ala. Ọwụghị ọbara ndị ofe mmanụ, ọwụghị ọbara ndị Hausa. Ihe wụ ọbara ndị Igbo ka a na-akpafu n'ala Igbo. So nwaanyị apụtakwa na social media na this 2025 na-asị na a ga-eme, that means na a ga-eme increase ihe na-emeni. So that means a ga-etinye na ndị gọvanọ ihe ndị politicians na-eme n'ala Igbo, etinyekwe na ihe ndị oshi na ndị omekome n'ala Igbo. So nwaanyị chọrọ add salt to injury. I think 1 month ago ka ọwụ gịnị, ahụrụ m na social media na ex-wife Simon Ekpa jitere oji. Awọchiri m ya na Twitter na ex-wife Simon Ekpa gara meet Simon Ekpa na prison. Simon Ekpa ezi oji si nwaanyị ya step down. Eche m ma Simon Ekpa sịla ya step down. So nwaanyị ka na-akọ yawu. Instead ha ga-efocus na-push the agenda of ndọrọndọrọ egbe ọnụ inwere onwe gbasara ndị Biafra internationally, na-eme protest, na-aga na United Nations, otu ndị IPOB led by the family of Nnamdi Kanu na-eji aga na United Nations, aga na Switzerland on a yearly basis, na-ekwu okwu ihe gbasara ndọrọndọrọ egbe ọnụ inwere onwe maka ndị Igbo. So nwaanyị emena onwe prime minister. So nọ na social media na-akọ ọlụ ka enwee ka a na-erezi ndị amị na steeti niile ka ebido lụmọgụ. Ele mgbe ndị Igbo bidoro na-eteke order from nwaanyị? Ele mgbe ọ wụrụ na ụmụ nwoke Igbo ewere mere ọda na nwaanyị na-atụzi ọda, na nwaanyị na-agwazi ndị Igbo ụmụ nwoke ihe a ga-eme n'ala Igbo? Ele mgbe ndị Igbo reduced to this, how ele mgbe ndị Igbo stood low n'ọzi nwaanyị akala abụ, nwaanyị na-egheghe anyụmamịrị na-atụzi ọda
The last time nwaanyị to go order na IPOB, approximately 3 or 3.5 years ago, anyị ma ihe ọ kọsụrụ n'ala Igbo, which all of you, anybody who onye IPOB, you know what I'm talking about. I don't want to call names. Only mgbe ụmụ nwaanyị bi America pụtara na-amali elu on a daily basis. Anyị ma ihe ha kọsụrụ n'ala Igbo. And achọrọ m ka nnụ grekwe nwaanyị again, ihe nwaanyị ikwu gị. We send something to our generals, they never receive that. We send something to our commanders, they never receive that. Instead of that to continue to happen, because of the agents that are in between, they use that money to do their own private businesses. No more, not under this United States of Biafra. And Obacho there fully supports this plan, and he approves this plan. What we are doing under the decentralization is state by state to develop their own military. In each state, we're expecting up to 200 to 500 military in each of the states. Some states could be more, some states could be less. And all this donation we are doing is going to be going to the hand of those individuals in the state. So if you have an experience, if you're already on ground, if you're already working and you believe in Biafra, now is the time for you to fall in line with the United States of Biafra. So that together, all of us are going to move down to Biafra land by the end of this year. Thank you so much, Ellen. So, nwaanyị sị na her vision wo na ga liberate ndị Igbo by the end of this year. Not her vision. Ikwere na ihe nwaanyị kwuru, ịwa na idiot. Ya wụrụ na ikwere na ihe nwaanyị kwuru, iwu otula ọkụkọ, iwu ike ọkụkọ, iwu efulefu. One thing with ndị Igbo, onye Igbo always is sabotage nwanne. Mana na mgbe Nnamdi Kanu nọ na prison, otu eji nwee ndị na-egbu ya gbakọrọtele, ndị na-egbu ya mma mmiri on every side, from DOS to Mwani Highway, which ebe nwaanyị ishi shipụta. Ugbu a Simon Ekpa nọ na nsogbu, nwaanyị amalitekwele. So ọwụohu Simon Ekpa na-achị, ọwụohu Nnamdi Kanu na-achị, so ozi nwaanyị. So anyị na-enyezi order. Let me take you back. Mgbe anyị nọ na school, ama m na ewetere m ego, atụrụ m ego mgbe a na-atụ ego. Nyewa ihe ọnwụ 1977. Ewetere m ego jee school, ego esendere na South Africa. Ama m 1 kobo ka ọ ga na-echefu onye m. The whole 20-something years Mandela nọ na prison, enweghị onye challenge Mandela. Enweghị onye challenge Mandela. Ndị South Africa kwụrụ na gidigbam, kwụrụ na Mandela n'azụ. Even though na nwaanyị ya zuzuge, everybody akwụrụ na Mandela n'azụ gidigbam. Daga Mandela apụta. Some few years ago, or 2 years, or 3 years ago, Igbo ho eji. Onweghị onye Yoruba nyụlile mmamịrị elu.
onwe onye Yoruba kwuru okwu, onwe onye Yoruba challenge Igbo ha. Ndị Igbo onye mere nna ihe. Nigerian government or Nigerians si ndị Igbo ụpụta na ofu onye ga-awụ president ka ata na ya, ọ kpọpụta na mmadụ abụọ onye Igbo ka ata n'otu onye n'ime ha ka ọ wụọ president of Nigeria. Ndị Igbo a ga-akpọpụtali, if ndị Igbo a ga-akpọpụtali mmadụ abụọ, ha ga-akpọpụta 100 because onye ọbụla chọrọ ka ọ nwụrụ ya. Ndị Igbo onye mere nna ihe. Onye ọbụla aka ya nọ na ịtụrụ mmadụ a na-atụrụ n'ala Igbo, onye ọbụla aka ya nọ na ịkpafu ọbara ndị Igbo a na-akpafu n'ala Igbo, ala Igbo ga-achịli gị ụkwụ abụọ elu, mewu nwoke mewu nwanyị. Ma ị na-asọpọtụ Nnamdi Kanu, akị ahụ Nnamdi Kanu wụ ọgọ m. Ma ị na-asọpọtụ Simon Ekpa wụ nwanne m nwoke, ọ nwanne anyị. Onye ọbụla na-akpafu ọbara, onye ọbụla na-atụrụ mmadụ n'ala Igbo, onye ọbụla na-eje n'ime ahịa a na-akpafushi property ụmụ nwanyị ishikpe, ụmụ nwanyị na-enweghị di, ala Igbo ga-achịli gị ụkwụ abụọ elu. Ọ nọkwa n'ọfọ, ọ nọ n'ọfọ n'ahịa na-anọkọ ala Igbo. Ala Igbo ga-achịli gị ụkwụ abụọ elu. Onye ọbụla na-akpafu ọbara mmadụ, onye ọbụla na-eje atọrọ onye Igbo ibe ya, onye ọbụla na-eje n'ime ahịa ha akpafuchia ihe ụmụ nwanyị ishikpe, ụmụ nwanyị na-emebishi ha on a daily basis every Monday. Ala Igbo ga-achịli gị ụkwụ abụọ elu. Ndị Igbo alụmaba ọgụ, anyị ememebe ndọrọ ndọrọ inwere onwe. Ihe anyị na-emewu ndọrọ ndọrọ egbe ọnụ. Ndọrọ ndọrọ egbe ọnụ ekwesịghị iri isi mmadụ. Ama m na-eji Nnamdi Kanu eji, Nnamdi Kanu wụ ọgọ m nwoke, ama m na-eji ya eji. But Nnamdi Kanu na onwe ya ekwuwere sị na ya achọghị ka eme ndọrọ ndọrọ inwere onwe. But na anyị gbama egbe ọnụ. Ndọrọ ndọrọ egbe ọnụ ekwesịghị igbu onye Igbo ọbụla. Ndọrọ ndọrọ egbe ọnụ ekwesịghị iri isi onye ọbụla. Ndọrọ ndọrọ egbe ọnụ ekwesịghị ịkpafushi garị na akpụ ụkọrọ, ihe ụmụ nwanyị ishikpe, ụmụ nwanyị na-enweghị di n'ala Igbo. Onye ọbụla sọpọtụrụ Nnamdi Ezebiro, Nnamdi Kanu, ikwesịghị ịkpafu ọbara onye ọbụla n'ala Igbo gburugburu. Onye ọbụla na-akpafu ọbara mmadụ, onye ọbụla na-ebugharị egbe n'ime ọhịa na-akpafu ọbara ndị Igbo ibe ya, na-atụrụ ndị Igbo ibe ya. And you have to understand, o nwere mgbe m nọ years ago, I think about 3 years ago or something. O nwere mgbe ndị IPOB nọ around n'ime ọhịa na-amonitọ ka ndị iro anyị, ndị Fulani na-eje egbuchi ụmụ nwanyị ndị na-akụ ihe n'ime ọhịa, a na-eprotect ha. Mgbe abịara nwee nsogbu, asị onye ọbụla ndị ahụ pụọ nọ n'ime ọhịa. So enwe onye Biafra ọbụla, enwe onye Igbo ọbụla nọ n'ime ọhịa, i protect gị ala Igbo ka ị na-atụrụ nwanne gị. Ọ ịnụ na enwere ebe a tụrụ na mmadụ,
ijere ka ije rescue onye ahụ ịnụ na o nwere ebe ndị Awụsa nọ mgbe ụfọdụ anyị na-anụ n'ozi asị eyi na enwere ebe asị na ndị Awụsa nọ enwere ebe asị na ndị Awụsa nọ n'ime ọhịa nnu jere ka nnu jee lụsị ha ọgụ nnu buru egbe jee ka nnu lụsị ha ọgụ nnu mere ihe ọma but onye nnu mege ka ọwụ nọ na-atụrụ ndị Igbo ka nọ na-akpafu ọbara ndị Igbo ibe nnụ ụmụ Chukwu onye ọbụla aka ya nọ na ihe ebe ọbụla ị hụkwara biri ala Igbo ga-achịli gị ụkwụ abụọ elu ala Igbo ogu ga-ama gị onye ọbụla na-atụ ego mara ndị na-enye ego akwa last week ka a sị na Donald Trump jiri je lebacha anya ihe ndị USAID na-eme ya wụrụ na ha na-enye ndị na-egbu mmadụ ego ele ihe Donald Trump mere akwụkwụsịla ya onye ọbụla ị na-enye ego any organization ị na-enye ego n'ala Igbo make sure na ịma ihe ha na-eme onye ọbụla ị na-enye ego na Biafran land make sure na aka ha anọghị na ego a ga-agba ọzọ anọ na Biafran land ije na Enugu nsogbu ije na Abagana nsogbu ịga na Nsụka nsogbu ije na Anambra steeti nsogbu ije na Abia nsogbu ije na Ebonyi nsogbu ije na Imo steeti nsogbu ala na-agbaghara aghara ala Igbo na-agbaghara aghara so ala Igbo na-agbaghara aghara ubi dị gị mma ya wụrụ na anyị ememene ndọrọ ndọrọ nwere onwe aga m asị nnọ jemenọ and ọwụhụ ndị Igbo ibe anyị ka anyị na-egbu at the end of the day ndị niile nwụrụ kamgbe this year n'ala Igbo 99% of them bụ ndị Igbo anyị amaghị oke ndị gọvanọs na-egbu anyị amaghị oke ndị Awụsa bara n'ala anyị na-egbu anyị amaghị nke anyị na-eji aka emere n'onwe anyị Chineke ala efuone ala Igbo na-agbaghara aghara ala Igbo na-agbaghara aghara na-enweghị nwoke n'ala Igbo so ozi nwaanyị akala abụ nwaanyị na-ehu ehu anyị mamịrị na-enyezi ọda na-akọmandizi ụmụ nwoke na-awụzi onye ọchịagha nwaanyị wụzi ọchịagha n'ala Igbo ala efuone ala Igbo na-agbaghara aghara ala Igbo efuone anya ememebe ihe ndọrọ ndọrọ nwere onwe as the Biafran spiritual leader anya ememebe ndọrọ ndọrọ inwere onwe ihe anyị na-emewu ndọrọ ndọrọ egbe ọnụ na-ekwu okwu na Facebook na-ekwu okwu na YouTube na-ekwu okwu na United Nations na-aga ebe dị iche iche anyị asịmabe jee tigbuo zọgbuo kpụta fọgbuo aga afọgbu ọwụhụ onye Igbo ga-aga afọgbu olesi ma ọwụ sabo before ma pụọ enwe m ohere buru ibu chijine gere na ihe nwaanyị kwuru again onye ọbụla aka ya nọ na ihe ewepụ aka onye ọbụla na-asọpọtụ nwaanyị wepụ aka maka ihe anyị na-ahụ n'ala Igbo na Biafran land ọzọ ọbara ndị mmadụ ka a na-akpafu anyị ama nke gọvanọ of Imo steeti na-eme anyị amawo nke Soludo na-eme anyị amawo nke other governors na-eme ihe ha na-ekpuzi na-awụ n'ọzi ndị IPOB na-eme ya you have to understand na ndị mmadụ hijack ya na IPOB hijack ya na ihe otu ndị DOS ji hijack ya noble cause of Nnamdi Kanu na-akọ ka ndị agbaworo
ka ndị agbara ọgwụ anwụ n'isi na-ezuzogharị. Bete ekelene m Kanu nta na ụmụnne ya maka ha kụrụ gidigbam. Agaghị ekpe ka a hijack ya the noble cause of Nnamdi Ezebiro Nnamdi Kanu. And ama m na ndị Igbo kwụrụ na gidigbam. Kwụrụ na gidigbam ebe Nnamdi Ezebiro nọ. Because ya ekwu okwu ya shekọwashiwa. Then mgbe ahụ ndị Igbo akọwashiwa. Nnamdi Kanu, Nnamdi Ezebiro asịba anyị kọwashiwa. Nnamdi Kanu ji oji shi jienu master prophet na ya asịla kọwashiwa. A ga-ekwu ya onye ọbụla ga-anụ ya na Nnamdi Kanu asịla na onye ọbụla kọwashiwa. Nnamdi Ezebiro, Supreme Commander of the Indigenous People of Biafra, so onye ọbụla nwee isi oyi. Onye ọbụla akpafula ọbara mmadụ. Onye ọbụla akpafukula ọbara onye Igbo. Ihe ewe ọda Nnamdi Ezebiro. Onye ọbụla nye gị contrary order, you on your own. Iwe onye oshi. Iwe onye omekome. Ndị Igbo ọgọ ọha m n'olu. Ndị ọbụla na-ebugharị egbe n'ime ọhịa. Nna ewere n'onwe nnọ tie onwe nnọ n'aka ndị iro. Ndị ugwu agbarazie batazie ebula anyị. Batazie n'ala Igbo. That is every day. A na-akpọpụ isi ndị mmadụ on a daily basis. Eme ha so na ndị IPOB. Eme ha so na ndị unknown gunmen. Na-etire ha aka. Na-spread this kind of message. Nwanyị. Ihe mere ụmụ nwanyị ndị pụtara na IPOB bịa nwa anya. Oge eme gị. Today they are working to one of the Biafran people na agwa gị. Otu ha ji kutuo ụmụ nwanyị ndị wara anya na IPOB. Very soon otu ha ga-eji akutu gị. Anụrụ m na Simon Ekpa awụghị onye iro m. Onye Igbo. Ọkwanụ nwanne anyị. Anụrụ m na nwaanyị Simon Ekpa Oshin pụtara sị na Simon Ekpa jiri oji si na gị calm down. But nwaanyị na-ayakashi ọnụ nshi. Na-asọjashi ọnụ nshi on a daily basis. Na-akụ yawu. And ya enwe na o nwere ihe ri aṅụ o jiri ikwu. Ọ ga-ada asụ ya n'Igbo. Ụmụ nwaanyị nkịta arachachara anya. Ihe ndị ha chiri ikwu agadi ha asụ ya n'Igbo. Ihe ndị ri aṅa agaghị ekwu. Agaghị asụ ya n'Igbo. Ụmụ nwaanyị eyemo n'oye. Gbasha ụkwụ na-akụ inyo nọ ha n'ọnụ. Enwewo ihe na-ekwu na ntakịrị. Enwewo ihe na-ezo na-ekwu. Ha nọ na social media ha na-akọ nonsense. So ihe ndị gị na-akọ na awụ na mba ụwa gege ihe gbasara ndị Biafra. Ha sị lekwe ihe ndị Biafra na-ekwu. Ndị Biafra na-ese ndị ka enwee Chineke. Ala Igbo efuwene. Ala Igbo efuwene. Ala Igbo na-agbaghara aghara. Onye ọbụla nọ n'ojime bikonu na-egekwele nwaanyị ntị. Nwaanyị isi arị ya mma. Mkpe isi arị ya mma. Ụmụ nwaanyị na Amerịka na-enweghị di. Enwe onye na-akọntrolu ha n'ụlọ ha. Ha pụta. Ha na-amajashi ọnụ. Ihe ahụ the first time. But very soon ị ga-end up. Ebe ụmụ nwaanyị ndị highway end up, ị ga-end up there. Because ihe na-project n'ala Igbo ka enwe ọgba aghara in a highest level. Nnamdi Ezebiro
Supreme Commander of the indigenous people of Biafra, jiri oji from nwanne ya Emmanuel, ọ sị ka enwe udo. Supreme Commander Nnamdi Ezebiro jiri oji through Barrister Law Ejimakor si ka enwe udo, kara inwe ọgbaghara, na ya ga-deal with ndị in a court of law. Chineke aka m anụghịkwa ya. Nga nnụ ha na-awụfu ọbara ndị Igbo, ọnụ nnụ n'isi. Onye ọbụla na-akpafu, esi na iwe onye otu Nnamdi Kanu, esi na iwe onye otu Simon Ekpa, aka gị nọ na ọbara na-akpafu ndị Igbo a na-atụrụ. Chineke kpọọ gị ọkụ n'ahịa na-anụka ala Igbo. Kamala ọzụzụ chete gị, Amadioha chete gị, Udo chete gị, Ogbugbu chete gị, the mighty God of war, Ekwensu na-achị ala Igbo, the God of war, before ndị ọcha ebutere n'anya arụ ha ebutere n'ala anyị. Ekwensu ka o kulie chụma gị, gide gị. Onye ọbụla na-awụfu ọbara ndị Igbo n'ala Igbo, onye ọbụla plan ya wụ ka ala Igbo na-agbaghara aghara, ka ala Igbo na-agbaghara aghara, ka ala Igbo na-agbaghara aghara. Wepụ n'aka enwe n'ofe. Nwaanyị na-acha anya vam ka onye ara, ka nkịta ara kwụsị. Ndewo. Simon Ekpa awụghị onye iro m. Nnamdi Kanu akwụna m ya n'azụ, and Nnamdi Kanu sị ka enwe udo na